Kedu ihe bụ ọdịbendị? Ọdịbendị bụ ihe ndị obodo unu na-eme obodo ọzọ anaghị eme. Ọnya bụ ọdịbendị. Iji wee maatụ, ịbịa n'Ọka, ha na-akpụ ụzụ. Ihe eji wee mara ndị Ọka bụ ịkpụ ụzụ. Ịbịa n'Enugwu Ezike, ha na-arụ ogene. Ịbịa n'Enugwu Ezike, ihe eji wee mara ha bụ gịnị? Ịrụ ogene. Ịbịa na Ebonyi steeti, Iziagụ, ihe eji wee mara ha bụ gịnị? Ịkpụ ite. Ịbịa n'Udi, ihe eji wee mara Udi bụ gịnị? Ite mmanya. N'ọtụtụ obodo dị iche iche dịka Nnewi, ha na-asọ ewi. Ịbịa n'obodo m, anyị anaghị eri eke, nke anyị na-eji mbe. N'ọtụtụ obodo dị iche iche, ihe bụ ọdịbendị. Ọ bụrụ omenala Igbo, ọ bụghị ihe jikọtara Igbo niile ọnụ. Ị bịa na agbara, agbara bụ mmụọ ndị Igbo ji were emepụta ọtụtụ ihe dị iche iche.